ji abalị wee lote ụmụ nwanne anyị ndị zọlụ nwere onwe. Tata bụ October 7th. Anyị ji wee lote Asaba Massacre. Ọ bụ na ịbụ ezigbote nwa Igbo ebe ọ bụla ị nọ na ilotekwere n'October 7th, leta ụmụnne anyị egbu na Asaba. Ụmụ nwanne anyị ekpufuteche siva na udo adịgo ka agwafe okwu. Asị ndị nne faje n'ofe ibe akụkụ, asị ndị nna faje n'ofe ibe akụkụ. Anọza na n'ọka agwafe okwu ndị yi uwe kaki wee were egbe gbagbusi ụmụnne anyị. Ọ dị egwu. Onye anwa ka Chief Emeka nwanne ọgụ eji ọfọ iferie n'ọba egwu n'Ọka, the CEO Morgan Entertainment, CEO Vit Motors Nigeria Limited. Onye anwa ka o ji wee sị ka ọkpọ ndị egwu n'ọmbrela na-echenwe Igbo n'aka. Anyị nwere mmiri ga-enye anyị egwu, ọ ga-agwa ndị Igbo okwu alongside Kaki ga-agwakwa anyị okwu. Ọ bụ na ị nọ n'ebe ọbụla taịpụ RIP n'isi ụmụnne anyị ndị nwụrụ anwụ na Asaba Massacre. Ọ bụ na nna nna gị nọ ndụ iwe na-anụ unu ma ọ ga-elote okwu nwa. So n'ọhịa ka anyị si ka anyị na unu bịa n'ọlịa n'ụbọchị taa ka anyị lote ndị nwụrụ n'agha nwa na ọ bụrụ ọkwa obere ihe. Biko ebe ọ bụla isi esonyela anyị ịbụrụ nwafọ Igbo, ka anyị lote ndị niile na-azọ nwere onwe, ka anyị lote ndị niile na-anụ ọgụ nwere onwe, ka anyị lotekwe ndị niile nọ na nga ka o wee dịrị Igbo na mma. Anyị si ndị niile tụfuru ndụ fa na Asaba Massacre ka Chukwu okike abịa ma nara mkpụrụ obi fa na ndokwa. Ise etitiri oge unu anyị ga-agbanyite mmiri ụmụ ilo. Ọ bụrụ na o nwere ife ọ ga-agba ụmụ Igbo ka ọ bụ ụmụ Igbo ma na-elotekwa n'okwu tinyere Maazị Nnamdi Kanu na-ekpele. Ọ bụla ọgwụ ka ị na-agwọ ka Maazị Nnamdi Kanu nata. Ọ bụla ụka ka ị na-eje chile Baịbụl na chapelet owunye na mmiri ka onye ozi Nwachukwu wee nata. Ọ ga-amalụ unu mma mmiri gba. Sache 1 2. Hello Tutu. Even Nigeria Army Melanini Masaba Ramelo Bodo Dele Wayo Amelo Bodo Dele Jiggy Amelo Bodo Dele Wayo Amelo Bodo Dele Wayo Amelo Bodo Dele Amelo Bodo Dele Wayo Amelo Bodo Dele Wayo Amelo Bodo Dele Amelo Bodo Dele Wayo Ewana mana mebele no mana mawa Amelo Bodo Dele Wayo Amelo Bodo Dele Amelo Bodo Dele Wayo Iwo mobe wono boda manu geti na ewe ute Amelo Bodo Dele Wayo Amelo Bodo Dele Amelo Bodo Dele Wayo Ewe Nigeria Army Melanini Masaba Amelo Bodo Dele Wayo Amelo Bodo Dele Amelo Bodo Dele Wayo Obu ni lelu anya na
biwe wa melania de Roma. Amelobo de. Kama kani nilika wa motiwa. Amelobo de. Yenya kampu nehu. Amelobo de lewayo. Anya biwe wa melani bobo. Amelobo de lewayo. Amelobo de lejege. Amelobo de lewayo. Biwe wa melani bota buchi ono efene. Amelobo de lewayo. Amelobo de. Atena woroba wa neguro. Amelobo de lewayo. Emasego ninde gaga no wa mane no wa. Amelobo de lewayo. Aya woroba wa golo de lejege. Amelobo de lewayo. Oye ti ba wa poto na lige gogi. Amelobo de lewayo. What
nwanyị galakwa n'akụkụ ndị eze nọ. Abẹ́lẹ̀ ọmọdé tẹ́lẹ̀ máa yọ. Abẹ́lẹ̀ ọmọdé tẹ́lẹ̀ jẹgẹjẹgẹ. Abẹ́lẹ̀ ọmọdé tẹ́lẹ̀ máa yọ. Yẹ́lẹ̀ Lọ́gbọ̀dá pẹ̀lú. Abẹ́lẹ̀ ọmọdé tẹ́lẹ̀ máa yọ. Abẹ́lẹ̀ ọmọdé tẹ́lẹ̀ jẹgẹjẹgẹ. Abẹ́lẹ̀ ọmọdé tẹ́lẹ̀ máa yọ. àwọn gbogbo nwanyị nne na ọdọ m ụlọ nwa gbata n'ụwa. Abẹ́lẹ̀ ọmọdé tẹ́lẹ̀ máa yọ. Abụrụ ya bụ nwa. Ọmọdé Onye tẹ́lẹ̀ kwuke ndị di ya. ọmọdé tẹ́lẹ̀ máa yọ. Arọbi ya obodo nwanyị bụ ọgbọ. Ya bụ nwanyị ndị wee kwulu ọgbọrọ. Wepụdesi ndị dị wee n'ụwa. Ilelu anya n'ụwa nwanyị bụ agụlụ ụwa gbara Anya bụ ndị ọbịawo bịala nya biko n'ime asaba. Ọ dị mmadụ na-abụ ebu ndị isi wee. Ọwa akpọlụ mmeje bụrụ anyị mmụta iwo. Ya na ọdị ya uwe bụrụ anyị mụ haruna. Ilelu anya n'ụwa nwe mmadụ rewe agbagbagbọ. Enyi wee nye ndị Naijiria amị kọmando. Silas wee kwe akpọwa ise mụ nwoke. Enyi wee kpọba ekwe gbawa ụmụ nwoke na-agba. Lele adịlile nọ n'ọgbọ. Ya kpọbezi ekwe wee bi ndezi wee zuru ekwe. Gbawụsị ụmụ nwoke ụfọdụ n'ime ihe ndị dị ndụ dịzọ dị ndụ ọnwụ ka mma. Eti igwe obi bi ya enwere ire emega dị Ilelu anya n'ụwa nwanne ire emega ego. Abụta tabụ sevu ndụ obodo ba. Aka ndị ji wee bịara wee nyọrọ chikwu ekele ụwa. Chikwu ekele ụwa ekwuru ire ezulike na ndụgwa. Maka na mgbe ihe emewanye nwụla nwụ n'ụwa nwanne. Ibula na obodo nye na agbala dị n'ịbọ n'ala. Yàrá mama rọ̀bì ebele nu ìdèjì ògùnbẹ̀ àpagọ́. Ebi dèjì ògùnbẹ̀ yìí lé nu èrè fèkù lọ́tọ̀. Yàrá ọ̀dọ̀gbàtọ̀ wà náà tó yàrá. Yeti waka lo wa piyo. Iwa malanya ya damana ya damare ya no wa mazimu. Olisa wolo wa bianu le kuna na mabo ebe. Tuga lo wa ya. Ege kwado na mo. Lele mena hume mete mwa gwejo. Yenu mabude sanate ike kuna mo. Iweri gana jese pe kuna mo. Iweri gana pe kuna mo. Yete wana hulo. Yele nemo chinde nene kevre pe kuna mo. Adi wo
Abalaga
Ije mo
ije mụ na-egwu egwu ebili Ade, butu ya one bele butu en. I am alive. No boss dada. Gonu magosi ade, I will asin I ga be live today. October 7 Asaba Massacre. We are celebrating with raw Ekbili. And in the house, I am will do kalina bania. I saw the obele. Dodo Kalena Bania. Abamibo in the house. Unjana page, Abama Studios. Oh, I want to know Kalemaka Abama. Abama is not getting the respect he deserves from the Igbo race. Abama has been the best in producing Osemena Square, Morocco. Ebalo Momofa. Talk about the Igbo and Igbo. Abama is an OG. But we say we are hip hop. He deserves the accolade. Nabani Awam, I call him now. I come on and edge of us. We are Malo Capacity, be a new way to live Tilia. But if you go to Fapunoko, yeah, no regret. Fapunoko today, if I am a believer. I remember when they came to Center for Memories. No way, book and now, so far. Fabia Center for Memories, they look Japan people. Ice water. That day on the spot. It was today, a year ago. Kafano on Center for Memories. Chetandibo, we created a classic song, Asaba Massacre. That song went so far. And I appreciate you all, the fans, for the shares, the massive shares that got them where they are today. We went on, I meet the Biafran war veterans. The Molai War, Arab Unoji River. I have got a that day. So we meet we create whoever. That day, so it's a year ago today, and we are back here to celebrate the success of these boys. You know, but before I knew Nature Weibo, oh, a new artist, now we see a weekend, all the way from Amanuke goes to Epona. On a Gusia weekend and Duruga Monia guitar. Kaka digo ready. Child, Afia Kaki and Donna Dekada, when I hear classic. Obri Fumas Kaki on also Yana classic. Yamapa, Negu Pitwa, Magazine. Moazo, Kai be go with the Kaki. Kaki, oh, here what? I told him go to Firu Atata, and a camera. I told him go to Firu Atata. Kaki, a new artist now, but I be on a see a weekend. Can you catch up? Egwe kana kitabo Asaba Massacre. Mrs. Weba na nkebe ego. Ya bụ ụmụ mmiri ya na-ekwele mbọrọ ọgụ adịrọ mma. Alụrụ m mmụọ n'ebe o jere ma manga ama ụlọ ma nwale ọgụ adịrọ mma.
Thank you.
Nigeria soldiers go Nigeria. Watch away bullet. Jesse,
na odi wudo wani wena omama yo jele we ojia anyana odu kusola omama Ani huosi kedi biwe na mendi onaya yendi onwale mabe yom kedi kaide ma ogoro wa ezulu obodo wa ewo mono mana ma choro ngafona mono step by step utwasi mi another let's we go yes come. Kaide unu monya inu lo nu ya kita. Kaki na manuke. Kaki, you're coming back. Kaki, you're coming back. Me and we lock now is coming back. Today is today. And now we are welcoming Nuhumo. Yenum tune. We are welcoming Nuhumo. The convener. Share button, share please. We are remembering Asaba massacre, October 7th. When the buy, as if I put a guy about the buy near Potasi, actually money in Asaba massacre, and today we remember them. Type RIP and help sharing the post, share like the post, spread the air. We are remembering our own. Right now, right now. One back iPhone. One back is taking the stage, and we are welcoming the Nukummawo. We are welcoming the Nukummawo. We are welcoming the Nukummano. Hi, Ayakan Suwe. Ijele. Yes. Atupana wonde maya. Ije. Haba. Ijale. Chimolu da.
Ayaki,
Nigeria government visited. When in this scenario,
nyelawo magagide awa na nwuro nwa siso etibusi awa dede yo de adaya tu ela ko ebere bulo sa bale buwa wade buwa ela ko nyamara ko ebere bulo sa buwa wade buwa melo bulo sa ba moza kama ko ni ko ni buwa wade bebe ila aya tu do bodo abana isela dio bodo buwa ko kusi no wade yo ko buwa aya tu do bodo Mana malive munebu aya iya godo malive munebu onya buna mali laki ya di nandi bulu ne made na sabulu na saba masaka tili mwaje kiwandi Nigeria na ile kosia na vaga bulila na vame kosia na vaga bulila magayete bameliva na sawo aya kidogo aroma wa ive buteli soku na Nigeria Wabalandi bulu na saba masaka nyabute bulu soku ludadi rana not iye telu mageni ligiti ndiame ndi Nigeria government zidali na saba masaka imilikiti nindine imilikiti ni maga yendi mangalano alukwa manazo aluvano chikwana baya lanya bwalo bajidali wani dina wanyago kubu utaluya ona bulla lokatulanya nibodi na bundume nduwa wa madudu abalazu ndugu mabukwa madi ndugu mabukwa madi bajidali wani dina wanyago Wanagi bundi bolu ya,
Imanive Melania Asaba Massacre Imanive Melania Imanive Melania Asaba Massacre Imanive Melania Imanive Melania Asaba Massacre Asaba Massacre Uteke Mulobi Eza konye mwerago ayakanebe Asaba Massacre Uteke Neje mwibo naka arona wani mwabu nobo Asaba Massacre Uteke Weweruga balance Onya baga Golo wani munu Asaba Massacre Weweruga huma balance Onya baga Onya bule Golo wani munu Asaba Massacre Asaba Massacre Obu edogu balumu neche mwigo Simu wadele na yikete nenugu Nara kilaga na sabuto koba Owe loku wa balanze walemu Simu neche mwigo waze mene supa mambala Simu na baba wele mwabu Na mwabu na waranava Na baba wele mwabu na mwabu na waranava Simu mechi mbere di punte Mudulundi eliokata Mune ekwa lusi Mubuli beke kutina mwenye limonaka Anami bonaka Kanulundi eliokata kachewe nuku Nive melina Asaba Massacre Ogwero yoso Magana nye bulebu na balaba luchili igwena Elue na 7th October Oba ya nelu yeli ebekine Oba la nelu yeli Iba alele ataka wadiya Iba alele ataka Welundi yeli okata Mune kwa lusi Iba alele ataka wadiya Wewe loso bala kuzu Wewe chibuka wako Ani wabeze pepe Ona nyoyo kata Tiawona Seka na mutu Bwabonaka Enugu kani meje Na sento fugamori Enugu Weluse bobu mabalanze Na baga Ebube chibuda Na baga Chamuza Abalaze we just line yoti Obi dia nuso Obi dia bolina Ndele kazani nene wobi akole Ezudi ya mwa
anyị na-egwu alụsị abụbụ na na-asatọ bụ memori ya adagawa n'ihe ibe anyịnya adịrọ mma anyị ebuzi deba bụ wezụga gbogbo Thank you.
problem. Uche wili agbari yoku, seni baba mani adiroma. Arodo. Owe jebe fada to latamba yabe. Olusiya na fada. Fada we boyo putos. Nago loku. Oluomu. Ko matasi anya bo okuku.
Today, October 7, Asaba Massacre. I'm where people like Odomwoke, Apama Igbo, Owe Fene, Apama Igbo deserves much respect that he's getting. Apama Igbo is the person that has produced Ozem and Wansube, produced Morocco, you know, somebody that has produced a lot of our greats. They were in Igbo land, and he's still doing it with the younger generation. He deserves commendation. We just listened to Nature Weibo, all shut down. Tonight, I will need 5 years of full celebration and remembrance of the ones that died for the struggle. And next, we still have Million Willow in the building, and we still have Kaki all the way from Amanuke in the building. Kaki is coming up next. Kaki is said to go. Kaki is coming up next. Sorry, Millie got there before Kaki. Millie is coming with that hit track. Everybody it doesn't go no. Millie is coming with that hit track. Millie, we can't wait to have you. Million Willow and his Opo the boys. Kereburuno. In this track, Million Willow is telling us. Million Willow now why we say Onye it doesn't go no. All you face man Nibo and Dojo Molomuya. Onye didn't do a head does Leon or no it doesn't want to get in here. Million Willow and his Opo the boys. Yeah? Anyabata. Million Willow when you move
Mark, hear this face. Share this video. Share this video. What I can do the same weekend and they are going to the top. Million Willow, the 50 female. Okay. Oh, God. Engineer. I
quality yo. Ujibu namu Tibu kalo wadiyo Arama wana naga Naga wana Tibu kawe jaya naga Wanyanya waka Wanyanya waka Wapolebeli Loluse na keveli esi ono wa mwobe Wabona wana mwobiya Kemaleki iye nabo Wana mwaka na rodera wana mwono wa mwobe Ego nina mwela hugo mwono wa mwobe Wane mweke veli esi Wanya wana mwochigwe mwobe Ka nwanna m ihe ezigbo ike ile nwanna m n'ụwa nwa na ahịa ma na-akarịsị aka kolikoli arọ mmanụ Chifu Ebuka wee wela lele jerebe nwanne ya nwaanyị nwanne nwaanyị ọwa gwara Amaka Chukwu n'ụwa akwụkwọ Olùsẹ́ na nke Amaka Chukwu Wọ́pọ̀ ní Amaka Chukwu Nwanne nwaanyị Ìgbàkana Amaka Chukwu Arọ́bìnrin ọmọ n'ụwa àwọn kolikoli Amawarasi ka nke n'ebe n'ụwa àwọn sịrịta Ego ndị na-akpatala ọgwụgwọ n'ụlọ ọgwụ agwụ Nwanne ya nwaanyị wee gbọọ na n'ụwa Ebuka Chukwu bizinesi dị ma na-agarazi aga Ile lụọ na n'ụwa nwa na-ekwugo akwụkwọ na-arịa na-arụ ụmụ m na-eje akwụkwọ amarazi m ka m na-eme Uji m namu Tibu kalo wadiyo Kana yo wana Tulale Abiya Tibu kalo wala lele wana Wimbo buko wana Olùsẹ́ mọ́ fòdó lọ́wọ́ jẹ́sẹ́ wò bí lọ́wọ́ Ọ̀nà olú ní mọ́ fòdó wé jíjẹ wẹ́ kálí ànàrò Kámọ́rọ́ sí kóyè mélé rẹ̀ ọ̀wọ́ àwọn ọ̀dọ́ Rẹ̀nyá náà wọ́n ẹ̀mẹ́ ọjọ́ náà gọ́ọ̀gbò ní Ogbori ìgbòlè lọ wọn tí wọ́n kàwọ́ ọ̀gbọ̀rọ̀ ọmọ. Tí wọ́n ká àwọn ọ̀rọ̀. Ẹ̀wọ́n ní ẹgbẹ́ gòlè sí búrú mọ́tò láti gbogbo bẹ̀rẹ̀. Odeje ntẹ̀kì ẹnẹ́wọ́ wọn ní ẹ̀yẹ na-ekpesịlị n'obodo ya n'afọ. Ndị agbata obi kpatara mụ ọsọ enyemaka. Ụmụ kpatara mụ ọsọ enyemaka na nwanne m ọma nwụrụgo. Ụmụ kpatara mụ ọsọ enyemaka Chukwu Ebuka nwanne m ọma nwụrụgo. Abịa.
na-abịa dị ka eji ya eme ọbụla ehi a na-ego ka a wee gwachi Ebuka ọdịzi okwu gọọmenti bụ Ebuka rụọla ya nke ọhụrụ onye na-alụla onye amala ahụ dede mgbe na-alụwo ele akịna ebugo n'igbo ihe ego ebugo n'igbo abịa ọgba mma ọgwụ na onye nwụrụ n'isi na ụlọ Bandegu waka Uwele kuma wabalo dile tiegwe pili noka Tiwa na janina pakotawa Ona wuro wendwa gati ye Begona Arabia kulubu kankwe mutema Adewo nutefe nanu mwa mwetubu Adewo nutefuze nanu mwa mwetubu Adewo munu nambo Kadi munu nabalasa Mewa wanda mwa mbago kwa dede alizu Ana mara kogo Ana tala lewa nozi wadi Jalo sebu na bagi Ilo regu nunde na nanyirala Ana kangulo na nasube na bagi ala Ewere bebula zaya Abia, utem Ewere bebula zaya Ameke mere de wan matu kete webu yege godo na bolo Ameke mere Obeli wan nukula bobu ya Oba mamo mana bolo Wenu makona nambo Yege godo na bolo Nabo naka wenu maka Kamuji we male Nanya mole wana wora huwe Mewa machubu Awo na madi tise hunu wawa Noga mota lile jeju Ane meli diya nuwa Oga mota lile diya Wenu maka kele jawo Mota titeke wawenu na namba Wawele wadibi arose Wawenu na namba Wawele wadibi arose Kaya Kara made muro mwedele Kezi wena na belete Uwena gugolo ne mali wike vele monowa Ne mali wike vele moji vele monando kalia Yaro vina kumani jembile wile monopo Yena monde na moga na legaba Yena monde wano sike na moga na legaba Nobunu bela niti wena jebe wantata Wana bewa mwa wanenu na mwari adelo nabo Yena monde wano sike Makana vya yile mwa Yena monde wano sike Yena
Eze na mmata kolo na akụkọ. Owuke nwoke zụlọ nwoke bụ enyi ya nwaanyị abụọ n'ụkọ n'awasị ya. Owu elozezi ya. Na bụ na ọgbụgbụ enyi n'ụwa ọnwa n'ịnụ. Enyi enye nwaanyị ọma atịlị. Eze tọlọ nwoke ọzọ n'ụwa ọnwa n'ịnụ ụwa wee Àwọn ọmọ wa ni àmọ́ nàgó lónìí n'akíkọ́ nínú ọ̀rọ̀. Àlẹ́bọ̀ wọn ni na lónà báńkì nínú ọ̀rọ̀ ní ìpalẹ̀. Arọ̀ máa wọ̀ àmọ́ ọ̀bọ̀. Àwọn òkú tó wù ń bọ̀ sí ilé báńkì ìwé gúnlẹ̀ kò wù kú ní àwọn. Lọ́sí kápọ̀ wọn ni kò fún lẹ́gọ̀wẹ̀ mọ́lọ́nà. Àbòtọ́ pọ̀ sọ́ọ̀lù kò mú tẹ́ta. Lábọ̀ wọn ni wọ́n fún lẹ́gọ̀wẹ̀ lọ́wọ́ bí ẹ̀rọ ọ̀tà ẹ̀. Àrọ̀ máa wọ̀ ọ̀nà ọ̀dọ́. Àgọ́mẹ̀ ló fà wọ wọlé máa yẹ ọgbọ̀n máa wọ̀ ọ̀nà ọ̀dọ́. Lẹ́nu ṣiṣẹ́ méjì wẹ̀bú lẹ́gọ̀ọ̀nù bàtà ìyẹ́. Wọ́n ṣe bí máa nà lókù náà wò. Ndani ọjọ́ lọ́wọ́ ànàwò tí ó fi yẹnu òun àwọn. Everybody gets it down. Àdáwọ̀ náà yà rẹ̀ balẹ̀. Wọ́n rí ìsìnkú mọ́ni nàbọ̀ òyìnbó lórí náà sí ń bọ̀. Èyí gbogbo àgbàlá. Dàgbà mọ́ náà kó lúlù. Arọ̀ máa wọ̀ ọ̀nà ọ̀bọ̀. Nábọ̀ wọn ni wọ́n mọ́lẹ́ àmà lóko wà ní ìbálẹ̀. Ó jẹ́ níbi náà tó fi ń lé pé kó lọ́dẹ̀ ìdí ìbálẹ̀. Nábọ̀ ní owó kẹ́ ìwé mẹ́kúrú bàtà. Wọ́n tó ní ìwé náà náà. Àti náà máa tó kú àwọn náà. Ọjọ́ tó bá dáwọ́ nàná lónìí náà wá àwọn àjọ̀dọ̀.
Gosiadi. If I have a million willow, and he's on board with the voice, million willow is going good. I am a one way, you know, with the track. We still have Nature Weibo coming back, and right now we have Kake. Kake, the new face you've never seen before. Kake, Promise. Promise Michael is your back, yeah. Kake no be leather. Prince Michael. Esbonyegu is coming on now. He's coming on now. Kerunde we are. We are born. We are not going to pop. We are still on the remembrance of October 7 as a massacre. We are still on October 7th Asaba massacre, remembering those that lost their lives, believing they will go peace during the war in Asaba, and they were massacred. A very ugly experience in the Igbo setting. Kake. Ndewu, Prince Michael Ezioba Promise, aka Kake Nobi Letter One now Manuke. For no one are moderating the house. We still have Abama in the building. Abama Ibolina. Abama deserves a big respect from Ndibo. Abama has produced our legends, and now he's producing the new school. And now he's producing the new school. The new school of Nature Weibo. Kake, Million Willow. Obalomongo, and all of them. He's promising them. Chai. Ladies and gentlemen, we go right now. Kake, Prince, Promise, Ezioba, Ezioba, Kake no be leather. Kake, let's have you here. Let's have you here. We are waiting for you. Kakino Milena, NHA. All comment. October 7th plans. Kakino Milena, we have you here. Papa Disi Madu.
ne huru musi wane. Niye nesi wabisi dianaru isi. Makambe pepe sirali ye muniya wane. Eguji mamwaka na bayi. Esi mama nkobo dudu ebe ne mama o. Ono ndio kan imakwana na mona bemo ebe na larola na churu. Odomo woke no toto mama wono mane kese nama ebolo ne wanobi esi mama ko bodo Amanuka, the local government in Anambra. Mana mani na wataki, Papa mu America, Papa mu na Weba, Papa mu na Wogiri, Papa mu na Tikanga, Papa mu America rienne. Never one. Come now, where my lemon and subo, Ayaka, Boma Bala. Makana Papa Muna, where you are, Bobo? Papa Muna, to you. The Maka Baroko, Maroka. The Bawaka, no Marivanchi. Mambana kuniwa amara mona mwezi mwana so kone Oye na mebi ejana no wa Weno makona bobo na wakana mara Warimu kama metiku mwenye hura huwa Imanya hurune kuhika wani Imalo sita kuna Iwana kukuri Imana papa bapeni iwe gogo Aro kukwasha Papa Murisi ama Makani Musena Manuke Tuwakanesa Emelo yene wiwe mweo Maneme zili mesia Imana dibani ne wajana Papa mwewe logono Oba Manuke Orwani Makaneri kaisi bia Atani gala Wata talani Oba fumini city Wata tawulani Selindu akuhure Anyincha bofu Mwene huwa mwata karadoba wanam
Everybody money for you when they go. Jale. Manatata. You got music constantly. Makani hudina bana mubobo Makani gule kuna bani Dirike wani Mubejo Taiwan Nova zile meke Morocco madoka Ebu 19 Tuwe na wanyi wekunu Makajo misioto Eje waka Makoka muluma Oka mulebelo Woka melemego Badeta ubana Oka na sewa Uwe wida kuwa Eje imobo hizi nanewi Evangelism to pass. Who say, Mama, you go away, don't know what I'm talking I'm a me when they make me go. No, if we can, you got you got Kadiana. Daniel said, you would never love fear. Say, I'm as well as your book. Seba wewe ndugu wanata huwa Amara miveme Ibola mano kogolisi Adeso Tasa Ejeli muyona Nimeji meta Evangeli baboyi Fashion designer Tite Rasilevu Ndugu wanata huwa Salomo biavasia Sina kama tiriba Rekunde sile Tiba Tiketiba Uliba tiwezua Tiketiba Uloki kiswagua Ameke Morocco Wachana bozi monegu Wena makona boko Wachana bozi monegu Mariva Babasiana Olusiana 2003 Kayana Wambabo Webolamo Simu Bolande Yokata Natural Ndigitiri Bolando Kapo Wanemo Oswani Abulana Koloki no Muniti Bademu Endo Kapo Wendazia Atacho Koli Chaka Tile Guaro Imawane Huketeli Meku Uno Kana Mugano Emeke Mwakwe Jogo Ugo Sopieli Ibani Mwakwe Dumoto Egiaji Na Choice Hotel Esumukaya na Bieba Mwao Mama Oga Entertainment Ote Mose Awusa Nota Wane Mehuzo na Garibia Makana Ibiazo Noke Naga Noke
balance ai na kudale a balance ti ko mo jowo e ba ni o bo ni le me na ko lu Morocco oje le ye wa gbadu me ni sube oje le kayana na company ma wale emene suba ya wale Morgan company manager ibe mane benete ka abala sana ke wo gwejo wo wo musine gwa don't worry about the who cannot be away the wire. And I'm a really capable. Macarania, where we put our na 2017 mbangu kaya na murugo mekutele nonya na gazi anye nwere okwu anye nwere esemokwu nwa bawa nwanna m nwa welugo onye maruko bụ ododo ọkasị akasị ti mesola ọdụmụdọ wala kwakwa ikwu bụ masala zọbani ahụrụ gị anya eze dị ebube ọgalagidi ọnụ ụwa niile na-ekiri nsekpọ nkiri ọpụta onye ọbụla esoro ya n'azụ site a na-ezo onye nwere ibe ogboko ụgbọ bụ mmanwụ ọbụla ọbụkọ nwere n'onwere ekwu ọgwụ igwe ọgbọdụrụ niile ezoro enyere n'aka anụ nwere obi bụ na-ekwute ekwute anụ kakapụ a na-ajụrụ dike ọ na-emedekere kutu dike na-amụta odogwu odogwu na-ekere ọgwa na nkịtị ebe ikwu dike na ọgbọ ọgwụ apachi dike arụ anya na-ekwute ekwute nwere ihe ọ na-emere obodo ụbakarị na mmadụ karịa onye gwegharịa maka na ihe mere na be anyị ụba bụ obele nwa ihe omere oge gwamere ụzọ n'egwu a ụba nyere isi scholarship from nursery wee ruo secondary n'ime obodo anyị nwaanyị atiele security light n'ime obodo anyị ụba na-eme mma ndị onye elekere abalị ọbanị ndị anụrụ nwaanyị abalị ụbanị maka na ụba na-abụ ihe ni ụba ejighị ntị abụ ihe na-ewu mmadụ ụba na-eme ihe siri ike ọkasị akasị ndị Igbo n'obi na Abuja Ugwu na Abuja oweluzie na 2016 a na-eme Anambra Day n'ime Abuja n'ikwu Square onye gbajiri egwu na Abuja tisi egwu wee bụlụ egwu nọ n'arazịa na-eso ụba mesịrị gbọmụ osi egwu si n'ụkpụrụ
Go
Bochimo Bene. Oba wale de Bochimo Bene. Support my everywhere. Nigeria Limited. One unable to Bala, American model. Obama Walego. One unable one you on a bell. She did do one demo. Can I have one deal? What's your mukana?
Ndoli okataweloche, ndoli okataweloche. Wambakogo, kelia, wambakogo. Onye nụrụ onye kitabu kaki. Na afuna comment section. Fans are there to know the new Morocco. A prototype, as know the prototype of Morocco we have in Kaki. On the Kaki Imemulia, I put it. No, you can tell go chair. No, you can tell go chair. We are waiting for us in Wembley, Ayakaibu. Kerebo, no, Kereba, Ayakano. One back Ibo, Ezako, Kerebo. Ezako. Mount to stay one back of the amount to go. We are taking Ayakibo on the last. Remember, we are still on October 7th, Asaba Massacre. You have heard all the beautiful songs that emanate from the beauty of Asaba Massacre. I am a wafa. Kerendi gita. Popuniwe. Kerendi gita. Kerendi everything. I introduce Ayakaibo. Nature Wibo, Ayakan Sube. Onyibobo. Unani fully for Unisina Baniamu back from Ubuntu Star, Aubrey for Mazi. Oh, I go support you. We take it, careful. It's gonna Baka, as I go take your stage, Oh! Yes, 1, 2. Yes, 1, 2. Yes, 1, 2. Shouting. Yes, 1, 2. Exactly. Sure. Today, Kaganiru. Amanugo bodugo nani toludo, ani toludo no bodudo, ani toludo. Toludo no bodudo, ani toludo no bodudo, ani toludo. Ani toludo no bodudo, ani toludo mali akono, ani toludo. Esa kogwe josa ani toludo no bodudo, ani toludo. No bodudo, ani toludo. Ani toludo, emana ani toludo no bodudo, emana ani toludo. Ani toludo no bodudo, ani toludo no bodudo, ani toludo.
Tambaleña
na-azọ mana ibe na-ewute m abụrụ na a na-azọ eze ibe na-ewute m n'ọgwa na ụmụ nwanne na-abụ etore amaka mụ na-agbara unu ndị be eze bilo ụmụ nwanne na-abụ chile akwụkwọ egwu babụla ma atụlụ o nwere okwu mma agwa eze ụba eze bilo ịmara na onye tọrọ mmadụ ile n'ụwa na onye ga-ebiboli ihe nne eze bilo onye tọrọ onye ga-eliwoli ihe gị n'ọbụ eziokwu agbaba nwana nwatakịrị eji n'ọwụwa anya wee were ibe lụtụrụ okenye nwatakịrị eji n'ọwụwa anya were ibe lụtụrụ okenye maka na asị m kwuwe ọgwa ndị nnekwu na babụ eze bilo eze dịla na-ekwu mere ọgụgbogbo ya mere ya bụ eze iwelute n'ibe eze bilo na-ekwu ọ bụrụ mbọsị bụrụ ugbo irutebe eze bilo onye bụ na-agụnyere dọkọ wee debe eze bilo olute ebe ahụ eze bilo ehihie mmiri ojiji ọrụ buli nwayọ wee n'aba na-abịa ọ bụ nye bụ eze bilo ya nọ n'odogwu ụwa eze ube eze bilo eze ube eze bilo eze ụba ịnanụkwu ibe mụ na-ekwu ịmara ndị tọrọ chichi ndụ atọ ọtụtụ nke ime mmụọ nwatakịrị ga-emegwe n'eli onye mesie gị ọma n'ibe zedagwa na mmanwụ amanụ ngọbọdụ zedagwa na mmanwụ anyị onye tụghere etu ekpu n'ego ibe ka mmụọ unu gwụsị ego enyeli ndị oyibo bụ ego narị n'iyi mmadụ a na-enwetara oke ekesia na ama ebulu wee naba n'obi unu rotekwa na mma ụgbala ụmụnne m emerebe ebuwe n'ọzọ ụmụ okenye mmanụ uke na onwere ibe m ga-agwa unu okenye na-anọrọ m na-ewu ewu mụọ n'obodo iwe na-ewe m ụdị egwu iwe gịnị butere ya bụ iwe unu jikọtara ụmụnne na-abụta aka obi isi ọnụ ebere
n'ọzọ gbaki gbawa n'ala n'ozugbo mee onye kpọrọ mkpụrụ obi amanuga ọ dịrị ọgwụ isi onye kpọrọ mkpụrụ obi obodo ọ dịrị isi gbaki gbawa n'ala n'ozugbo mee ka mụ Young youth, Amanuko Bodugo, Obodo Chibuno Naya, Amanuko Bodugo, Obodo Chibuno Lagosi, Unuragano Puaze, Legacy Baker, Nakanjo. Kanyina Tavanu no Canavia di Lani Nabayo, I don't know what he is.
Made